Ajụjụ mbụ anyị nwere na akwụkwọ anyị ebe awụ gịnị wụ bank n'asụsụ Igbo? Bank bụ ọba ego. Ọba nchekwa ego. Bank awụghị ọba ego. Aka m enye gị na ọ bụ na irite mana iritere onye abụla ego nwa ka dịkwa m n'akpa. Bank n'asụsụ Igbo wụ ụlọ akụ. Ọba ego wụ nke bekee kpọ account number. Enwe ndị iche dị na bank na account number. Account number wụ akara ọba ego makwa na ịkpọ ya ọba ego. Bank na onwe ya wụ ụlọ akụ. Maka mgbe ụfọdụ ọtụtụ ndị ga-abịa na-akpọ bank. Ịbịa na bank ọ bụrụ naanị ego ka a na-echekwa. Ihe ọ bụla bụ akụ a na-echekwa ya na bank. Ya ma Igbo ba ji kpọọ ya ụlọ akụ. Na ọ bụghị naanị ụlọ ego, ọ bụghị naanị ego ka a na-echekwa ebe ahụ. Ajụjụ ịmụta dị ya ugbu a. Ọ dị mma. Ka ịgbapịa ọsọ. Ajụjụ nke abụọ wee bụrụ gịnị wụ university n'asụsụ Igbo? University. Abụkwana m nwa Igbo. Onye ma ajụ gị ajụjụ Igbo. University bụ mahadum. Mahadum. Deme. Ị nwere nke ọtọ. Anyị ga-enyenụ gị 2,000. Jide. Okay. Agbapụkwa ya ọsọ. 2,000 anyị ji ugbu a. Ọ ga-ama jide n'aka na ego gị jide n'aka. Ọ ga-amasị gị iji agba ọsọ ka ọ ka anyị na-aga n'ihu? Ama agbakwa n'ọsọ n'asụsụ Igbo. Amụ nwa Igbo. Ọ bụ ya? Mgbe ka anyị na-aga n'ihu. Asụsụ gị atọgbugo m. Nwa Igbo kwesịrị ịgba ọsọ n'asụsụ Igbo. Gịnị wụ miro n'asụsụ Igbo? Miro nke eji afụ mmadụ. Miro. Okay, miro. Miro n'asụsụ Igbo kwesịrị ịbụ ihe ọ bụ ugegbe. Ugegbe. Deme enwetara ya. Ugegbe. Kweghị m. Ọkwa ya? Kweghị m. Miro kwesịrị ịbụ enyo. Enyo. Ugegbe wụ glass. O doro anya ugegbe wụ glass. Ọ amaghị ama ka ọ ga-abụ anyị bịa na mkpọkwa mmiri na anyị na-akpọ ntụnye gị nya bụ ego ugbu a ọgba m n'isi. Ugegbe wụ ugegbe ya mere nke a na-ekpu n'anya Igbo ba ya ugogbe anya eyeglass. N'otu aka ahụ a ga-akpọkwa miro ugegbe. Nkọwala anyị nna. Ịma na ese eyeglass. Ugegbe anya. N'Igbo izugbe a na-akpọkwa miro kechikwa n'asụsụ bekee a na-akpọkwa ya ugegbe n'asụsụ Igbo. Maka na ugegbe bụ nụ glaasị. Ugegbe bụ glaasị. Mgbe ụfọdụ. And the mirror nwekwa glaasị. So ije kpọọ ugegbe ma ugegbe ma kenke kpọrọ ya. Enyo. Enyo. Ofu ihe ka ọ bụ. Gụwa na-ekili anyị ugbu a ịma na asị na onwe onye bụ ọkachamara. Gụwa na-ekili anyị ugbu a kedu ihe inwe ekwu n'okwu a? Ijikwa amụ ihe mebụ m ga-enye gị 1,000 ka ọ rapụ ịdị ka awọnga ahụ jide. Mana ịjụọ mụ miro wụ enyo ka mụ onwe m si madobe na ka m si ghọta. Inwekwa ike kụziere anyị na dịka isi ekili anyị ugbu a tụnyere okwu na ngalaba okwu. Kedu ihe miro bụ n'asụsụ Igbo? Kedu ndị iche dị na miro na enyo n'asụsụ Igbo? Ka anyị gbapụ ya ọsọ. Onye abụ na ọ ga-emezi anyị ga-apụtakwazi mgbe ọzọ bịa kọwazi ya ndị iche anyị ga-eme ana-azụ maka na asị na iburu na-azụ ọbịa ọgụ anyị ga-ana-azụ ya mee nyopu dị ya. Mana ebe n'asụsụ Igbo o nwechasịrị ụfọdụ ihe na-enwe afa na-abụ. Nke a doro m anya mana ọ bụkwa maka nke mmiri a. Mmiri bụ enyo ma achọghị m ikwubie ka ọ dị. Enwere m mgbagha na mmiri abụrụ enyo.
mana m na-asị gị na asụsụ Igbo enwere ofu ihe na-aza afa na-abụ o kwesịrị idoga anya na onwe ofu ihe a na-akpọ o doro m anya na ọtụtụ ife na-azụ bọọlụ na ọtụtụ ife mgbe ụfọdụ na-enwe otu afa mgbe ụfọdụ otu ihe na-enwekwa na ọtụtụ aha ịma nke mmiri a ugogbe glaasị ọ dị mma dịka isi ekwu otu ya ekwu na ngalaba okwu gwa anyị ndị iche dị n'ụmụ ihe a kedu ka isi fidobe kedu ka isi ghọtadobe ka anyị gbapụ ọsọ ajụjụ ọzọ ị nwere ebe a wụ nke a kwụsị idoga anya gịnị wụ politiks n'asụsụ Igbo politiks maka na ọ politishan bụ ya o ịgwahazi anya ebe a ịfụ na unu na-awa anya o gịnị wụ politiks awụ m nwa Igbo ọ bụrụ ma bụ politishan onwe ndị ya bụkwa politishan ọ bụrụ ịbụrụ nwa Igbo ọ bụrụ na ị ṅụrụ ara nne gị asụ onye Igbo ọfụma enwekwa ụdịka ihe ma na nghọta nke m politiks bụ ndọrọ ndọrọ ọchịchị iji ọ bụ ọdịnala na nghọta nke gị nọ ihe ọ bụ ịkwadokwa akwado wee bịa ọ dị mma